Tunesjam.com. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la cat, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Mwa fichaba no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo in puliche. Anya mututu, mwachuku kelumbosi uka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, baby yo. Lele no, enene benjalu. Oya putabanu, iyewe jekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, bujere papa kiyo. Anige sepwane kogozi emuna kiyo. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to give you my all, oh my love, oh. My girl, I no fit pretend, oh. I'm serious, oh baby, oh. If not be you, nobody better than me. Nakata no didi, oh baby. Yes. I don't want to get Umuasele. I hear this one for more. Onicha makan. Onicha lien. Zwan. Oni yeli ku ifo mo no. Mo e mana no go start anwa. Ife ma ji we no da ba anwa bo. Maka anumudi ada anwa. Aji we no da ba. Ina yefu ndo Umuotta village from Obosi Maba. Ndo Umuasele from Onicha Maba. I see na mbata aba. The mwa ofuma. I nwa bo nde Umuotta. Onyu na be no ba do no from Umuezechime Umuotta village Obosi. I nwa ko Ezechime na Onicha. So I can own of Masina Juno. Umbia Nabaya, BJ, Millionaire BJ. I can go 5. Umana over start and over no if it's ready because nobody didn't in the Munya. One day, Eju Makava were not the mobile starter and a fan of Nigeria. At least Bandi and I cook it. I did you, I didn't want to. I have an Anabali when I rejoice. Mana, OKECHUKWU ife niile. I makwana fa one kwana ebe fa no na erikwa nke patata because according to my brother na sukwa na fa na agba akwụkwọ today. But no ka emezu omenala gosi that na ada nwaanyị na ojelueje adị na osibe mmadụ wepụta. Onya bụ ife na aba buta ya aba. So I kene onu bụ ndị ọgọ because na omenala bụ ile omenala. Before wedding, I ga-eme traditional marriage. Ọ bụ na ba kita anụ nwa na ụlọ ụka aya sị emezukwa ife isi nwaanyị a ife ewe gbọbafa akwụkwọ. So n'ife ọbụla fa na-eme that place kita ọ dị normal, ọ dị authentic because na mbọsị imegide ife wee kpọrọ nwoke wee kpọtabe nna ya
pụtasịa wee pụta wee kpọọ obodo niile si fafa bịa soyi wee rie nwa ka i wee kpọrọ nwaanyị na nnukwu ife ka ọ bụ saa wee na-ekene ụnụ bụ ndị Ọnịcha ụnụ anyị na-afụ mmanya niile ma nke ebupụ ma nke ndị dị aba bụ ụnụ bụ ndị Ọnịcha butere ya ọ bụrụ anyị nwa bụ Obosi nwe mana ịma na onwe ka omenala anyị si wee dị n'aka ajụ di na nwunye bụ ndị na-agba akwụkwọ kedu ife mmanya anụnwa na-egosi fanwa agwa anyị na mmanya bụ mmanya nke nwoke ekwu na mmanya o ji wee bịa ịnụ nwaanyị from Obosi nke nwaanyị asị na mmanya eji bịa ịnụ ya anyị ewesịa na ya aṅụkwọ ka anyị rapụ ịmara onwe ndị ya bụ ịga fa ṅụba mmanya ṅụsịa nkwụ echubefe ụgwọ mmanya faṅụ ọ bụrụ problem ọgụ ada so ebe ma na-anọrọ ya anyị mana ọ bụrụ ndị Obosi nwe mmanya gba ọtọ ọrụ na ya n'ọnụ bụ ndị Ọnịcha so n'ọnụ nwasị anyị ṅụọ mmanya anyị aṅụọ mmanya onye ọbụla enwelebe aṅụrị mana o si na ya aṅụ anyị ebukọrọkwa mmanya tikwa na buutu moto nji wee bụ na-ebulukwa nabakwa Ọnịcha ọtekene m unu so na anyị na-eche unu ka nza anyị ajụ maka mmanya daalụ ekene ka nye unu na unu anwaka wee nabata anyị wee bịa duru ada unu ebe ọbụla fa nọ Chukwu nna ga na-edufa na-echefa ife niile fa ga-eme n'ụbọchị tata dịka etu anyị si eme faba ọ ga-aga ọfụma unu na-ekwe anya unu afụ na nwa apụtago ụbọchị bụ ụbọchị anwụ so na anyị na-ekene unu bụ etu usi nye anyị ada unu ọ ga-adịlu unu mma ogbuefi libe na ụkwụ ọga ndị Ọnịcha saa anyị laba nkwụ so ka anyị sawa na ife alụ biko ndị Okeke ndị nwa dị ya na Umuotta babụ ite ndị nwa dị ya na Umuotta babụ ite ka anyị mee ifene ka anyị laba na nkwụ ibe ife ọfụma biko nụ Umuotta nwa akwamozu na 28 akwamozu nwa dị ya na Umuotta bụ Ide Nwaokolo Ide Obosi Ide Ọfụ Obosi nnukwu onye ichie Obosi ji wee bili na-eni na 28 of this month so ebe Umuotta ya agbakọba bụ n'iru All Saints Anglican Church na nke ebele Ilechukwu afọ ebe onwe dekin ka anyị ga-anọ wee si ebe anyị wee doje wee jekwa nwa dị ya na Umuotta by 8:30 onye ọbụla anọ n'usigo ụma na Ide bụ nnukwu mmadụ barista ka ọ bụ so na anyị eme ka anyị mee n'oge so that ọ bụ na ndị ụka adị night ka ọ bụkwa so ọ bụ na ndị ụka ya aka kama wee nwee ike wee ka ụka wee duna ya ọfụma so onye bụla fụ onye Umuotta na-agwa na anyị nwe akwamozu late barrister Ide Nwaokolo onye nwe isi ọnwa dị ya na Ụmụeze Chime ka ọ bụ onye nwe isi bụ ndị be Ejeriọgụ Ikechukwu Ejeriọgụ so ọ fanwa bụ ndị nwe isi so fanwa ka anyị akwụ n'ukwu fa ma jee kwa Ide daalụ no
Otamakan biko nu nganu wa bo kwa maka ndị nze Obosi ndị nze Umuotta anyị nwe meeting echi niile bụ Sunday Okeke so anyị nwe meeting na be chairman ndị nze Umuotta village Obosi na be eze ana Obosi akunne eze ana Obosi so na onye ọbụla bụ onye nze nke a dịrị ọgbọkwọ ndị na-abụrụ ndị nze na onye nze Ladies and gentlemen, people of Onicha and people residing in Onicha and the environment, people of Nigeria in general, and our people outside this country. This is Prince Odikanado and Onicha Musical Ensemble reaching you live and direct. The year is 2005, 10th anniversary of our first production, Odikanado 95. This is Odikanado 2005.
market nwanụ ndị ime market egwu na-eke emume ọgbaji na egwu na-eti Onicha nwanụ highlifeng.com. Onicha anyị na-eke egwu anyị ji egwu na-esi unu
si momogo mebogo obunya keme bezilongo ndeme logo amazi ogo nemu wanka bakocha bazia ndi nemerufo ona buzife di mmanụ ogo bife di mmanụ wanu oga makanu onye melo ga mazi mnu aga masi na mememezi ogozo nenu ụwa nwere ogo n'alụ n'iyi ogo dị na dinu ogo ga dị lili o anụ melo ga mazi mnu yes sir asini ni logalo yenu odiko jelubechie onye neputa afam na zo ibuchim nenu wa nwere ogo na luniyi ogo oge nwere nke bulibu Mwazi nkepelu Chifu chasanye buchi onyele Chinetugo mbogo duku Ezomo ono duku Oji moto memo mogo Okay, afamu bonze ujife kando akunne nwabule Ogechu isi Obosi. Kedu ọkwa gị na Umuotta? Okay, ọkwa na Umuotta bụ President General of Umuotta Obosi. Tata Ken Ifeatu Obi keriri nwa nwanyị. Kedu ka o si gaa? As the president of the village, na onye bụ onye isi mmemme ike ada anyị nwanyị bụ nwa Ken Obi ọ ga ọfụma achọ ka ekwue na Obosi asị na ọ nwere nkeli mpeli na ife niile ga ma mmanya dị na ya ma ọjị dị na ya ma ọsọ ọjị dị na ya ma ife niile ezugba ma ego dị na ya facha niile ezugba dị ezu and anyị bịa agbamnkwụ a onye ọbụla ji obi ọcha wee bịa olukwu obi ọcha wee na-ana so na anyị si na ada anyị nwaanyị ije edie nke ọma faya mụọ ozu oke mụọ ozu oye mụọ ozu nkwọ adịfaya azụ ka afịa mana faya ana ka afịa so fazụa na oye fazụa na nkwọ afịa anọ dị n'ụbọchị faya azụ gbadie ma nweta ibe niile dị na ya nweta nke nwoke ya dị ya nweta nke nwaanyị ya dị ya so na anya na die ebe ọbụla fa nọ o nwere ife ọbụla ya akọfa because na ọ nụrụ nwaanyị ka Obosi si anụ nwaanyị so na udo ya adịlịba n'afọ a Jizọs. Kedu ihe ọ ga-abụ ọbụla e wetara taa mmanụ ihe mere enwere isi maka afụgasị ọ ga-abụ ọbụla e wetara taa mmanụ ibe enwere isi Igbo ọkwa ịfụ mmanya ọkwa ịfụ ọjị na ọsọ ọjị a na ego dị involve ọ bụ na e wetara ya ịma na agbara ọkụ mana ife niile ezu oke ibi sef na ọmakwuru basef gosi na Ken bụ nwa afọ amụrụ na ala anyị na-ekele gị afọ ka isi wee mee ihe dịka o kwesịrị ọ gosiri na ịbụ ezigbo onye ọchịchị imenwe nwoke imenwe nwaanyị imere ọfụma ọchịchị ị ga-esi na vileji baa n'obodo si n'obodo baa na gọọmenti ịga gọvanọ Anambra steeti anyị atịrị gị ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. Mụnwa bụ Chukwunauso Obi Emeka so ebe m nọ kịta bụ nwanne nwoke bụ Knut Obi agwụ egwu so ọ nwanne m nwaanyị
ka a na-aṅụ mmanya taa ya na-akụburi ya so etinye riva wee sị ka anyị abịa anyị gwa ndị bịa be anyị na aka anyị dị ya na ọkpa anyị dị ya anyị nabata afa dịka nwanne anyị nwoke bụ Ken Obi si wee gwa anyị si anyị na n'ọbụsị taa ka ndị ọga anyị na-abịa wee lụọ alụmụka wee sị na mma abịa na mma akpọkwa onye ebe m bịa ihe nwaanyị ka a na-eme ife nwaanyị ka a na-eme so o wee bụrụ ya ada anyị nwaanyị a gbado unu nwaanyị ọgọ kekisi nwere ya ka si wee nwale eche n'ọrụ ama m ya sị nwanne m nwaanyị anyị ncha na-adị na mma because na mpịa bụ Ken bụ nwanne m nwoke anyị ncha na-eshi nwanne ya n'ọrụ ngwuru ka o si wee dị mkpọ ya kịta asị ya n'ọmụnwa na-ekwu ma mkpọkọsịkwa na anụ omuo ọsị m kere ije ka o si adị na onwe na-achọ m okwu isi ya mba na onwe kwụ nsị ya nọrọ ife adịkwa otu ụta si bi ya ka ọ tịa ya bụ mpi ya na-eshi nwanne ya bụ nwanne m nwaanyị bụ ọga ahụ na-eshikwu nwanne ha sị na agwọ na-anwụta agwọ mgbada na-amụ mgbada so na obi dị m nnọọ ụtọ n'ụbọchị taa ụmụ anyị ka o si wee dị wee pụtasị nọ na mma abịa ka m nọnyelu ibe anyị fa wee wekọmụọ ndị ọga anyị ndị Onicha ndị Umuasele ị na-anya dịka ịnọtega aka na di na nwunye a dụọ nwanne ya nwaanyị ọ dị dịka onye nọtegara aka na di na nwunye ọdụmọdụ mmadụ kwu ya bụ na ije di na nwunye agbụkwụ na ọtọ kasị ya ma n'onu kasị ya nọ ndidi ka eji ebikwa ezinụlọ ono ndidi di gwa ime ka o si adị iwọrụ nwayọ ịghọtago emesịkwa na emesịkwa na aghọta ọnwụ meji ya sị na ede etinye okwu di na nwunye ọnụ mee ka iwe ma na ọ na-agbanwe sịsa ka o si dị emechasịsịa onye ọbụla aghọta ọnwụ nọ ndidi nọ ka onye ọbụla ya eji ka o wee daba ọkụsọ nwere ọnụ ezinụlọ ọnwụrụ ụlọ ọbụla ya abịa ịkụwa ya ala ịfụ ngwele ma nọ ndidi onye kwuo ka o si wee dị ya ihe malụ onye nwa bụ ndị Oriakụ tinye n'ọnụ maka na ihe kwuru ikpe afọ ezi ọ nwere ife ọzọ mma m na-ekwu n'otu okwu ya ka ọ dị nọ ndidi o eji wee bi o melụ gara sị na o tigbuo m na ọ mee m nke nwanne ọ natakwa usoro ndị nọ n'ụlọ nọdụ mana ọ karịa mma n'ọnọdụ nwee ndidi na nyanwa anọdụgo n'ụlọ bụ na onye nọ n'ụlọ ndị ezi a bụ ndị ezi nyanwa bụ onye nọ n'ụlọ anyị si unu na ọ ga-adịrị unu mma amụ a Messi Apostle TV na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu anyị bịara Obosi n'ụbọchị tata maka Ken ọga anyị Ken Ifeatu na nwa ya nwaanyị bụ ọzọ kpọrọ nkwụ tata gbaa akwụkwọ na London ọ nnukwu ihe ka ọ bụ dọbụ ihe a ihe ile gara ọfụma ụlọ afụgo ka o si wee ga-ekele ndị na-ebịa ndị Onicha Umuasele gara ọfụma eji a ga-eweta ihe ọma weta ihe ọma weta mmeri ifo na mmeri na-ezo ụzọ mmiri ka ọ ga-abụ ọ gaghị emechi ọrụ Igbo ekelekwa m unu Melu n'ọgọ gaba n'iru